Ndewo na ụmụnne daalụnụ ka eke unu mee. Unu asaala chi? Taa mma akọrọ unu maka ije di na nwaanyị. Ọ bụ ya ka eji asịsị kwuo eziokwu. Hei! Chineke, ihe mmadụ na-afụ n'ụwa. Onye afụrụ ihe ọsị ihe ọ na-afụ n'orike, ma onye fụ ihe ọma nkwụzi okwu. Ọ bụ ya ka eji asị unu onye ọbụla kwube eziokwu na eziokwu bụ ndụ. Ọkwa unu fụrụ na eziokwu bụ ndụ. Nwanne anyị nwaanyị bịakwute m wee kọọlụ m ihe ọ na-eje n'ije dị. O wee sị na abịa fụchatị ya. Nwanne ya nwaanyị ya na ya lụkọrọ ọrụ mgbe elekshọn bịa fụchatali ya nwanne ya nwoke. Falụlụ ad hoc job ịmago ndị a na-agbanyeche mmadụ kaadị ma ụmụ ihe. Fa wee lụkọcha ọrụ wee fụchatali ya nwanne ya nwoke wee sị ka anụba. O mere izu ụka na-abụ anụbagokwe o. Asị makwa ihe mee. Abịa ịlalụ ụla nwata nwoke agbakọta azụ. Abịa ịlalụ ụla nwata nwoke agbakọta azụ. O wee jụọ ya, di m ọ dịkwa na mma? Maka o dikete gị ihe ọ sị ọ gịnị na-emezi. O wee jụọ ya, di m ọ dịzikwa na mma? Maka o nwee ka isi gaa na-agbakọta nwaanyị azụ ọ dị worried. Ọ bịakwutebezie gị ka ịlụ ọrụ dịịrị gị. Ọ sịkwa na ihe ekwere akwụnye ọtọ. Ihe o ji bụrụ nwoke ada akwụnye ọtọ. Ọfịa aka n'elu fịa n'ala ọ da akwụnye ọtọ. Ọfịa n'ala fịa n'elu ọ da akwụnye ọtọ. O meketa ihe eme nye izu ụka na-abụ eto ofu ọnwa. Ihe kpọdokwa isi n'ala ọ da akwụnye ọtọ. Nke ka njọ bụ na ọ da akwụnye ọtọ. Ọ bụ ihe ka njọ. Hei! Asị nwaanyị a wee sị mba. O wee kpọọ di m, mma agwụ ya nwanne m nke fụchata m. Mma agwụ ya. Ọ sị ya ịgwa ya na o nwere ihe o mee. Kama ya ị ga-eje nwa ebe sọ gị jee mụba nwa. Mma enye gị ala ahụ jee, ọ bụ ọrụ gbaa m. Agwa m nwanne m nwaanyị na ikwe ọrụ gbaa m ekwere m ahụ nwaanyị fa na-afụ ọsụ ịfụrụ ya. Biko ịmalụ na-ebe sọ gị gaba, achọghị m ịma ihe mma bụ gị mụta nwa dunete m n'ụlọ. Achọghị m ịma ebe ị gaba na-ebe sọ gị agbanye gị laịsensị. Hei! Ọsị ọsọ ntị m ga-anụ ihe nke nwanne m nwaanyị ahụ fụchata. Ọ ga-anụkwu ya. Ọ ga-anụ ya. Hei! Ọsị ọ na-anụkwanụ ya maka otego o ji adụ wọrịrị na-asị ya nwanne ya nụọ nwaanyị nwanne ya nụọ nwaanyị. So okwere anụ ọ na-ada ọjị. So igwe anya na o nwekwe ka ọ dị gaa nọkọtara gwe anya. So ihe ọ na-emezi bụ ọbịa ọ na-abịafe ọ nara anata. Ọbịa ọ na-abịafe ọ nara anatazi. Ọ nọ obele ọ natakwa alụ na-ajụzi ya oyi. Si o wee meketazie wee gwakwa ya nwanne ya nwaanyị. Nwanne ya nwaanyị wee tie. Nwanne ya nwaanyị ama akwụdị. Ọ sị ya na ọma akwa onye biko na ọma akwa chacha. O wee bịa jụọ nwanne ya nwoke. Nwanne ya nwoke si na ọ kwuru eziokwu. Ọkwa si na m achọrọ ịnụ nwaanyị. Unu rapụ m aka. Ị na-afụ ọsụ ma ị na-afụ ọsụ ma ịfụgo ihe dị na ya. Ọkwa nwanne nwaanyị wee nọrọ a na-akpabakwa arụ. O wee kwukwa ihe nwanne ya nwoke kwu. Si ya laịsensị gaa ebe sọ gị. Nwaanyị wee jụ sị biko mmadụ emenwu ụdị laịsensị ahụ. Mmadụ emenwu na mmaara anya ọnya elu ya ọnya a. Ọ na ọkwakọrọ ngwongwo ya wee mee gịnị wee na. O wee pụtazịa wee na-asị m ọkwa m masịrị si anyị na ọyị na anyị chọọ ịnaghachi ka nna nna anyị fasi mee. N'ihe a m na-ekwu na ọma akwa mma si yibakwa ọyị ọzọ ka onye ọbụla wee mara ncha bụ ụmụ. Na o kwesịrị ọbụla ya na ya yiri ọyị ma ọ mata mgbe ya na ya na-ayị. Na nke a bụ ojego n'ọdị gbaa nkwụ gbaa akwụkwọ. Kedu ihe ọ ga-emezi? Ọ gbapụta kịta akpọ onye ajọ mmadụ. Ọ kara mma na ayịrị ọyị amachala ụdị mmadụ. Ị ga-ege gaba ịma nga ịnọrọ. Nsị ya ọ bụ Chukwu na-enye di nke ikechite iwelu. Onye anyị si na ịma ndị m ịnabanye. Ọ bụrụ ya ụmụ onye ga-edi m ọnọrụ m jebe ebe sọlịa. Mana gị nwasịrị na ịma ndị m na ịbụ nwa Chineke na ịma
fem na-aga ebe so oge ya bụ ịnaba. Mana ihe anyị jikwa onye nna nna anyị fa emere oyi na-akagharị fa na ụdị na nwunye nụka nka mụtacha ụmụaka nụka nka nọrụ rube isi zụcha ụmụaka fa. Ị na-achọzi ka anyị dị mebe encourage ndị mmadụ ji emebe premium cuties maọbụ premarital sex promote bi mba, anyị ama m promote premarital sex si febe gbanye ụmụ nwaanyị ma ụmụ agbọghọbịa tiketi faji efebe n'elu na ụdị na a na-ayị oyi. Nke ahụ disadvantage dị adị too much. Ọ na-eweta mgbawa obi, ọ na-eweta disappointment, ọ na-eweta ya ihe ọ na-eweta buru ibu ma mwepụ afọ ime ma disappointment ma mgbawa obi ma ihe sonye ọ dị too much ma ọya ya bụ disadvantage dị too much. Ya ka anyị ji si zipụ ihe onye jebe iyi oyi ya were anya na-ene ihe ikechite iwere ị ga-edinwu idie ịma ndinwu ịpụba. Kedu onwere ekere gị elili ebe ahụ anyị wee na-ajụ na-asị ndị be anyị kedu a ga-atazi Igbo klass wọd ụta na asị si gabakwa n'ụdị omenala anyị ndị nna nna anyị fafa yiro mana ọ na-adabalụfa. Ọ bụ m ka a ga-egbu nwenetezili okwu si yibakwa oyi mbakwa mmakwa promote kwe si yibakwa oyi. So ebe anyị kwụkwa ka anyị kwụ mana ihe anyị na-ekwu bụ gị kwuo eziokwu ma di na-abịala gị ma ọ nwunye kwuo eziokwu maka ọ bụrụ na ị gwara eziokwu ọ na-abịa ọbịa ọ naghị abịa ọgba ọsọ n'oge. Ọ bụ ka Chukwu si kee gị, ọ bụrụ gị mere onwe gị igwe ya ọ chọrọ ya gaba o nwekwa onye ga-ekwete. So ọ bụrụ na ọ gwa nwata nwaanyị na-ekwe ihe ka ọ dị na-ekwe ka ọ dị andị nke nwoke atara ya ụta maka ike agwa nwanne gị nwaanyị na-ekwe ka ịdị at least nwanne gị nwaanyị ọfọsụ ọ ga-ekwete. Ịkpọta nwa mmadụ debe ifuru na ọ chọrọ ya onwe ndị ọ ga-abụrụ ọ chọkwala ya onwe onye ọ ga-abụrụ ọ chọọ ya. So ọ sịkwa na a na-abịa ayị anya na taba na ala ekele a na-ebutekwa ihe maka faji ego faji nkelenke ego a na-ebute ihe ya na-ayọkwa ya a na-ayọtụ ya obi mama ya sikwa anya gabakwawo na ndị na-emechepụkwa ka nye ekwene ka ọsino ihe ọ ga-eli kwa anya ya gaba na a na-eme eme. So ha fọs kata gị ọ na-atụgharị uche ọ ga-agabakwa ka ọ ma ngaba. So ọ bịa na-eme ya obi na-abụ anyị sị ka anyị jụọ ụmụ ọnya gaba ka ọnya nọrọ ọnya gabakwa bak be die jebezie ebe sọlịa ka ọnya mee gịnị nọrụbe nna ya. Uche m bụkwa ịbụ onye toro eto ihe so gị mee gị nwa ka o si dele gị ị ga-emenwu gaba ịma mmenwukwe ịnọrụ ihe so gị nnọọ ime n'okpukpu ije maka na mụnwa amara ihe mma agwa gị n'okpukpu ije nka mana ihe mmadebe bụ onye na-eje ije ịdị ma ije nwaanyị ya kwuo eziokwu n'oge ifuru na ọ na-emebi ihe nwata nwaanyị anago abịa na-ayụ ya ayọkata ya o nwere ike gabakwa na mara mma ọ ga-aga mara mma ọma nga nọ na ọbịa na-asịsị tụọli alụ ọnya gaba jebe ebe sọlịa jee mụba nwa ka ọnya na-anawaga. Uche m bụ ihe so gị mee nwata nwoke nke m bụ onwe onye ọzọ ị na-eji ịnụ ma ọ nataghị egwu ya onwe ndị ga-ekwete fadịkwa too much ga-ekwete ndị ama nkwete dịkwa too much. Ndị be anyị unu kpazikwa alụ ọnya gaba ka ọnya agana ka nwata nwoke esi mee ọ gwara ya ọ dị mma ka ọ dịrọ mma kedu ihe ọka eme mgbe ọ na-akwado ngwa ka emesịa ndewo.